Welcome back to Barabas Gist. So as we just close our eyes say make we rest, so na dey say make we come see. They say that the Fulani herdsmen wey dey for our land, wey dey carry our brothers dey enter inside bush dey come outside, we don finally see them o. They say that fowl wey we dey find outside o, na person wey dey for house na im catch the fowl, na im eat am. As e be like this now, those Fulani, half from the north and half is from Igbo land. No wo oke na the rat o wey dey for inside the house go tell the one wey dey outside say e get one fish wey dey for house o. You know say e don tey wey we don dey shout am for this is wey dey happen for Owerri, wey dey happen for Owerri, for different communities, wey be say people wey get property wan go see their property, go see people wey go carry them. They don finally catch all those people. As that one dey happen, then we come dey hear say there is fire on the mountain, the hands of the Biafra Liberation Army, which I go play you the video make una hear wetin dey talk o, as they take dey talk am for inside here concerning Ngozi Orabueze. We go play the video for you make you watch. Abeg, stay tuned, we go play the two video together. Ụmụnne, ndewonu. These are some criminals, some terrorists that have been terrorizing Avo, Okupu, Umugoma, along Obosema Road since all this while. All the kidnapping Ndị Igbo, ekelekwa m ụnụ. Video a unu ga-watch ya, just nwee ndidi, unu ga-watch cha video a. Ya wo normally a na-akpọ ha Fulani because onye ọbụla si ugwu Hausa wee bịa zuo ori ọ ndị Fulani. Echetara m na January 5th in ndị nọ na my prayer team, ndị m anyị na-emekọ ekpere ọnụ, one of their uncle or in-law was ndị m tọrọ mmadụ tọrọ ya. Ha wetere m the case, anyị ekpewe ekpere, kpewe ekpere, Chineke maa amara, ereliziri ya, mana a kwụrụ ụgwọ 5 million naira. After akwụchara that 5 million naira, but before akwụ ụgwọ a erelizie ya, mgbe a kpọrọ na phone, onye Igbo akpọọ na phone si, "Biko, sụwa bekee ka ndị anyị na ha so wee na-anụ." Mgbe woman bidoro sụwazi bekee ma ọ broken, a na-anụzi olu ndị Fulani. Mgbe e bịara ba broadcast the news, asị ndị Fulani gito kidnapụrụ onye dị otu a, ele akwụrụ 5 million release ya, ha na-achị ọchị. Before me finish, m chọrọ ikwu na ịma na nso nkwa every day ọ na-eme video ndị Fulani, ndị Fulani, ndị Fulani, ma na-achị ọchị. Ihe na-ewe ndị Igbo iwe ewu, ịgwa ha eziokwu, ya na-afụ ha ka ose, ya na-afụ ha ka ose. A na-akpọ gị iyi, ị kpọrọ ihe o, ịkpọghị iyi o, aga m ekwerịrị eziokwu. Gịnị bụ eziokwu ahụ? O nweghị otu onye Fulani ga-eji mee operate n'ala Igbo ma onye Igbo eso ya. Ndị Igbo na-atụ n'ilu si onye ọrịa adịghị abịa ma ọ bụ na onye nwe ụlọ eso ya. Gechanụ this video ka ịnụ ihe ọzọ m ga-agwa gị. Then enwere another video m ga-play, igecha ya, anya compare wee contrast ya ma ọ bụrụ ndị oyibo. Gere m this video. Ụmụnne, ndewonu. These are some criminals, some terrorists that have been terrorizing Avo, Okupu, Umugoma, along Obosema Road since all this while. All the kidnapping, stealing that have been happening on that road, these are the men. And now, being Sunday, the Avo Community Security Network invade them and we are able to get rid of them through the information of our brother who is there clearing the bush via farming. He now noticed it and started calling us. Before we now came and we managed to apprehend some of them, which are these ones. Even we, some of them, you can see the two are from Avu. These are our brothers that are leading them. Then before others came for their rescue, but they don't know that we have already taken cover. We now approached them, but they couldn't resist us. Then we now apprehended all of them. Now finding out that they all are from the same group. They all know what they are doing. They are from the same business. They do the same job in this road. This is their boss, being boss. This one, we have come in contact with them for several times. He escaped. And thank God now we have him red-handed. Hey, look up here. This is the boss. Boss, where are you from? Me, Jos. Yeah? Jos. Jos. You are from Jos. From Jos, and you are terrorizing our community. You, where are you from? You are from Abia State. As you can see, the CSO in charge, the commander Owerri West. You can see some security members who helped us. This is our brother that helped us to give the information before we arrive. God bless our community security network and the youths. Yes, also. These are the notorious criminals that have been giving us sleepless nights in Avon and Obosima Okuku Road today. Thank you and God bless you. Who brought you people here? Who? Who is Buchi? Who is Buchi? Okay, you are the one. Where are you from? You are from Avon. You, where are you from? We have all of them red-handed. You are from Avon. Thank you. You, where are you from? You are from Katsina. Come now, come You, now, call your men, because what are you are from Kaduna State. And both, your coming to this place is through the information of these ones. Okay, thank you. Ụmụnne m, nna ahụ nnacha ahụ eshiga nwa mkpi ishishi ya n'ahụ. Now, opposite. Ndewonu. O doro m anya na ịhụla ihe onyonyo ahụ, ndị onye Katsina, onye Jos, onye Kaduna, that's 3 over 3. Mana ọnwụ na mebi enwe onye ya nwudere na erelease ara ndị Fulani, ndị Fulani. Mana three of them bụ ndị two, onye Avụ, ofu onye Abia Steeti. Ndị Igbo enyere ndị ugwu aka ka ha na-eri ụmụnne ha, a na-anapụ ụmụnne ha ego. Mana ajụ m na-ajụ, ọ dị possible ndị Igbo aga na-eme operate na ala ndị Fulani? Is it possible? Is na chikwa na ọ ga-adị possible onye Igbo na-aga na-eme operate, na-ekidnap ndị Fulani, na-anara ndị ala ha ji ego? Ọ ga-eme enwe m n'ụwa? It can never happen. Because unu hụrụ ego n'anya. Ịhụ ego unu n'anya ga-awụ against your own brother, your own self. Ihe na-emegbukwa unu, ihe na-emegbukwa unu, ndị na ndị na-enweghị obi nwanne, ndị Igbo. Ebe ụtọ nwụ na Chineke mere iwu a na ofu ụbọchị ga-abụrụ, ọtụtụ ụbọchị ga-awụ nke onye ori, mana ofu ụbọchị ga-abụrụ nke onye nwe ụlọ. Aka akparago ha. Lee ka ha na-eme, ọ dịka mere ha ebere. Onye ọbụla na-eme ihe kidnap, enwude, gbuo ya, gbuo ya, gbuo ya. Mgbe m ka m na-eme mere ha ebere, ha ga-echegharị. Achọghị nchegharị, si gbuo ha, hoo ha, si gbuo ha. O nweghị ihe mere na Fulani eme operate successfully n'obodo ala Igbo steady, continuously, na ọnwụ na ndị nwe ala esoghị ha. I maintain it. Onye na-esere m na many people everyday na nso nkwa na-abịa ya na amụkwa Fulani herdsmen, Fulani herdsmen, Fulani herdsmen, ndị Okuku, ndị Afọ, ndị obodo dị taa. Lee ugbu a, ọ ndị Fulani a na-akpọwa ụmụ Igbo. Mgbe o mee before, ndị nsị a na-azọ nwere onwe eme nke ha, ndị Fulani emere ọ ndị gọọmenti. Ugbu a na ndị gọọmenti apụtara kwa Soludo apụtara na fight ọzọ ya, asịsị ọ ga-akpata ndị Fulani ka egbochichi ụmụ gị otu Igbo kwuru gawa. Get out nụ, ndị ọjọọ. Ekpere mbụ na ihe ọbụla mmadụ kọrọ ga-aghọrọ. Mgbe chi bidoro ekpewe ekpere a, si ndị na-egbu mmadụ n'ihi ịchọrọ nwere nwe nwere nwa ga-eru gị aka akwa aka na-akpara nwa ha niile. Gradually, Chineke ga-eme amara, ga-anwụdecha one after the other, ma ha kwere ikwere ekwe ma ikwe. Anyị we are watching. Aga m na-agbanye ha n'ọkụ dịka a ga na-enwude ha. Share ndị video. Nwanne, ị bụrụ onye chọrọ ka arụ pụọ n'ala Igbo, onye si ihe ọjọọ adịkwala n'ala Igbo, share this video. Ihe ọjọọ adịghị eru na family. Chukwu ga-ekpuchite gị na family gị. Ọ bụrụ na o mere gị mgbe eme, Chineke kasị oge obi ya ekwela ọzọ mee. Ndị emekwaranụ gị ya, ya ruo ha aka, ya ruo ha aka. Okpukpu ise, amịm, ise, amịm. Ngozi Orabeze, number one, let me make it clearly to you. I am the General Gentle. The General Gentle, aka Onye Eziokwu in Biafra land. If you don't know, know it now. And I am under the commander in control of the chief of armed forces in Biafra nation, being Triple General, General Butozo. That is whom I am. Ngozi Orabeze, I want to understand. I want you to understand this. And I want to open the eyes of all the whole Biafrans for them to understand that Ngozi Orabeze is referring herself as the deputy prime minister. Who does that? Who does that? The prime minister himself have never make it known to everyone that he has deputy, and his deputy is Ngozi Orabueze. Let the Biafrans understand this. Let me come and speak out. That is why I am here today, and I must to speak out today. Ngozi Orabueze is not the deputy prime minister, and she can never be. Lie, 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 she can never be. The reason of saying this is this. Since Simon Ekpa has a problem, since Simon Ekpa is in the custody of of the Finland government. Ngozi Orabueze, what and what have you done to the men on ground? It's a question that I have to ask you. Ngozi Orabueze and the defense minister of Biafran nation being the USB, what and what have you people done to the men on ground? Please let Biafrans understand this. Since Simon Ekpa is in the custody of the Finland government, I must to make it openly. We are the men on ground. We have never received pardon, kobo, ₦5 from Ngozi Orabueze. Then my question goes like this. Ngozi Orabueze, all those fundraising, where are you channeling all those fundraising with the defense prime with the defense minister? Where are you people? Where have you people have been investing all those money? This is the question for Welcome back, my wonderful people. Una don see am o, as e take dey happen, na so we take dey bring am dey come. Abeg, make una share this video and drop your own opinion for inside comment section. No forget say you still dey for Braba Gist. As you dey watch, make sure say you dey share the video so that other people go get the information and know how e take dey happen. Drop your own opinion for inside comment section.